One day, if Tata, he got to Edochie. One day, if Tata Munchatom, he got to Edochie. One day, if Tata Munchatom working out with Chukwu goes there, also, one day, he got to Edochie. Two words, and the one of your son, Omego, Tossy, the word also, when I come on working up, Daniel Pongo, the bar, Omego, your son. Aye. Igbo kachanu, Igbo dienu, Igbo zonu, Igbo kwezenu. Nwanne ọ tata bụ ncheta ọmụmụ ụmụ nwoke na-abụ amụrụ na anọ ọzọ obodo ọ ntụdofu afọ na-abụ ka nne na-abụ mụrụ ụmụ nwoke na-abụ na anọ ọzọ obodo. Ọ tata bụ ncheta ọmụmụ mụnwa bụ onye na-anụ olu ihe. Ọ tata bụ ncheta ọmụmụ Ike n'ọzọ obodo. Ọ tata bụ ncheta ọmụmụ Africaguinee. Ọ tata bụ ncheta ọmụmụ Ike na Jakarta. Ọ tata bụ ncheta ọmụmụ Oji blọgụ eme ọgọ nke izizi na anọ ọzọ obodo. Ọ tata bụ ncheta ọmụmụ ụzọ Chukwu kwara nke izizi na anọ ọzọ obodo. Ọ tata bụ ncheta ọmụmụ nwa Chimere eze nke izizi na anọ ọzọ obodo. Ọ tata bụ ncheta ọmụmụ adreesị ndị ọzọ obodo. Ọ tata bụ ncheta ọmụmụ akụnwa okpokwu ọzọ ọbụla na-abụ na-eri akpụ nkọrọ. Ekelekwa gị nwanne iwu ga-amụ tata adụrọshọ na-egbuga amụ adụrọshọ na-egbu osighi ọsị tata nwanne kiri ife onyonyo ama were onwe gị obi aṅụrị. Ebuka, when you chew up my the kind of blood I will give if I did not remove your teeth, you call me bastard. Hey, this girl, what are you doing here? Are you not supposed to be in class? Oh no, Ebuka. Ebe mo na marching on a guru amegu. What's wrong, Ebuka? I've told you before, if you must explain yourself, you will do that in English language. Okay, explain yourself in English language. You should not Ebuka. Shabe is me and Amarachi that is me. It's me that is Amarachi that you should not Ebuka. Shabe is me and Amarachi that it's me and it's Amarachi that is we are in the same place that we are sitting there and we are talking. You should not Ebuka. Shabe is me and Amarachi that we are sitting there. Amarachi now said that if that said that they are traveling outside the country to him that it's me it's me and Amarachi that is giving him to do but not coming in. Oh my God. I said explain in English and you are saying Mpi. What is Mpi? Mpi. Is this one normal? What is that? I said what is Mpi in English language? Uncle Mpi is Mpi worldwide. Does not have English name. Only Mbano from Imo State. You are not serious. I said tell me the meaning of Mpi in English language. Come up there. Where are you going to? Uncle, I want to go and ask the meaning of Mpi in English. Happy birthday to Africaguinee. Happy birthday to Ike na Jakarta. Happy birthday to Chukwu Emogo Kiss na Nozo. Happy birthday to Chukwu nwanne ma nwanne Kiss na Nozo. Happy birthday to Ike na Jakarta. Omeru nwanne omeru onye nọ na mba ofichara sampanya mmiri Kiss na Jakarta. Happy birthday to Africaguinee. Ọgbọgọ nwanne Kiss na Nozo. Ọgbọgọ nwanne Kiss na Indonesia. Eke Orie Afọ Nkwọ. May the new day bring life, prosperity, and good health. Anyone who thinks my head is good for a sacrifice should first use his own head. Isi ife onyonyo nwanne tụsa arụmozi a ịtụsacha arụmozi a nwanne kwụọ ya folo ịkwụsị ya folo nwanne subscribe na my YouTube channel nwanne ọ dị egwu